na Naịjirịa afụgo ndị ha ga-egbu. Abụ m ihe Naịjirịa mere ndị Guinea, ọ dịrọ mma, ọ dịrọ nke ịka akọ. Naịjirịa ji nwayọọ kwụọ ha dọmbisili isi abụ okpu anya aba n'ogegbe anya. Kedu afada ga ịkụrụ ihe ahụ? O a sị na o merụọ dị ga ji nwayọọ wee merụọ ọfa ahụ wee kụọ ha akwụ Lion Man ji nwayọọ mefe wa ndị Guinea ogini ka ogini pig. Mana ihe dịkwa n'oke ihe ha na-ekwu mmadụ hụ onye ọ ga-egbu, ọ dị ka nwatakịrị ife onye ọ ga-akụ ife. Nwatakịrị ife onye ọ ga-akụ ife ọ na-anya mọzụ. So Naịjirịa fụla ndị ha ga-egbu wee nyeba mọzụ n'ike n'ike wee bụrụ ndị Guinea. Mana despite anyị nọ next level, o kwesịghị end na that 1-0. At least ọ bụgodị 5-0 maka next level before a na-ewin Nigeria. Ọ ga-abụ na ihe agbanwego, Nigeria echenjigo, at least they are now winning. Yes, Omero, that guy is very powerful. O nyere one goal. Ndị Nigeria mere Guinea adịghị mma. Ma dịka nsi kwuo na mbụ, ọ dị ka ebe nwatakịrị ifuru onye ọ ga-akụ ife. Ị na-anya mọzụ. So Nigeria fụrụ ndị ha ga-egbu wee nye ya mọzụ. Nyechaa mọzụ ma eme ihe emebe. Ụkwado ya dị nwanne na ndị dị unu dibe. Ma ya ghara ịbụ na ndị agbara to frustration. Mba, ịma na anyị meriri, ọ bụrụ frustration nwanne. Maka na njide ka o si dịrị mbata na that match, mbata na that field nwanne. Ihe m ga-enye 5 goals straight out of frustration maka ife megoro m na this country. Ụwa ya dịgo merụọ ndị Guinea ụbọchị ọzọ ụta mara ndị tọrọ unu atọ, unu bịa Naịjirịa emerụ unu alụ. Lekwa na Omero nọkwa n'ime ebe ahụ. Onye bịa Omero ya alụ. Ngwa ya dịba, daalụ nụ.